na anyị ebighị n'otu achebezuru ya. Ụtụtụ abịala, anyị teta n'udo ma ụkpụrụ obi anyị na-etoghị. Chineke dị n'imeghere anyị ụzọ, ichebere anyị n'abalị, anyị na-ebuli aka anyị na-asị gị imela n'ụlọ anyị, n'obi anyị, gị bụ onye nwe. Gbachi anyị gburugburu dịka mmiri, okpukpuchi anyị n'okpuru ngụ-gị, ebe nzuzo anyị. Chukwu nchedo, biko nọnyere anyị n'ụzọ anyị pụrụ na nke anyị na-alọta. Mee ka udo gị jupụta n'ụlọ anyị. Onye nche Izrel, anyị tụkwasịrị gị obi, ezinụlọ anyị dị n'aka gị, onye nwe anyị. Anyị na-ekpe ekpere maka ụmụ anyị na-eto eto, nduzi gị soro ha n'ụzọ niile ha na-aga, maka ndị nne na ndị nna. Nye ike na amamihe gị, ụra anya gị bụrụ abụ na-ejikọ ọnọdụ ihe ọjọọ ga-emetụ ebe obibi anyị nso. Ọ bụrụ na Chineke nọ n'akụkụ anyị, onye pụrụ imegide anyị? Puku mmadụ ga-ada n'aka ekpe anyị, puku iri n'aka nri anyị, ma ọ gaghị eru anyị nso, ọ gaghị eru anyị nso. N'ihi na ị nọ ebe a, Jehova Shammah, Jehova Nisi, chebe ezinụlọ anyị, onye nwe anyị. Na-ekwu n'ọdị onye dịka gị, chebe anyị n'ụbọchị taa. Amen. Chukwu nchedo, biko nọnyere anyị n'ụzọ anyị pụrụ na nke anyị na-alọta. Udo anyị na-aga n'udo n'iche gị, anyị na-ehi ụra n'udo, ezinụlọ ọnụ ngọzi.